Viewers all over the world, as you already know my name, Ogbuefi Eze-Ana Ugochi Chukwuemeka Oraifite. Abụ m onye isi nchụaja n'Ugochi Chukwu ọdịnala temple. Anyị na-agba akwụkwọ afa ndị na-ebubata ọrụ dị iche iche. Isiokwu anyị ji wee bịa tata bụ how to end consistent family debt. Ọ bụrụ na n'iso na family bụ unu ma ọ na-ezinụlọ gị nwa na onwe gị nọ under the influence of my voice, na-abụ oge ọbụla every year, every 2 years na mmadụ na-anwụ, ị need message ya. Ọ bụrụ na iso na onye na-abụ oge ọbụla every year ma every 2 years mmadụ anwụọ na ezinụlọ unu ma mmadụ anwụọ na ezinụlọ gị, ị need ime ozi a. Maka na I can tell you na no smoke without fire. Ndị Igbo na-atụ ilu si na ọ bụrụ na agba mbọ ọtụrụ ogbe, agba abụọ ọtụrụ ogbe, agba atọ ọtụrụ ogbe, ọzọ ogbe ka a pịara akụ. Nke mbụ emeela gị nwee nke bụ ndị nwụ na oge ọbụla asị na ọnwụ bịara every year mmadụ ga-anwụ, every 2 years mmadụ ga-anwụ. I can tell you na ife adịghị eme na nkịtị. Gị bido kịta chikadị chọba ewu ojii ife ọchị ejiri na atụrụ mara atụrụ ofekofe isi n'ọfịa. Ihe m na-ekwu bụ na ọ bụrụ na ọnwụ na-abịa n'ezinụlọ unu every year, every 2 years mmadụ ga-anwụrịrị. Ana m achọ ịgwa gị na spirit of death na-ediri ka emee something ka e wee gbochie spirit of death n'ezinụlọ. Ọ bụrụ ọkwa dị mkpa bifo anyị gaba n'ihu na nkụzi anyị ji wee bịa taa bụ echefuna na anyị nọ na month of May. Our group rituals for the month is still ongoing. You can join us anywhere all over the world for our group rituals every month. N'isi ụtụtụ a ejego ọrụ chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyere anyị all over the world. These are the friends of the temple, children of the temple, and members of Ordinary Restoration Evangelical Mission and the consecrated group. Ihe m na-ekwu okwu ya bụ na o nwere ihe ga na-eme na ndụ gị ịgbara nkịtị, especially ọnwụ. O nwere ezinụlọ ị ga-abata n'ime ya a na-enwe untimely death. Ọ bụghị ihe doro anya. O nwere ezinụlọ wụ onye na-agwa m sị na family fada ada aka 50 years na-enwere okenye. Nwa onye nke ya pụta wee gwa gị sị gị na family ha na-enwere ọnwụ ike. Nwa onye nke gwara m nwa mmadụ gwara m sị m na ezinụlọ nke ya nwa na o nwere nwa ya ọbụla a mụrụ na bie minus the first child ya mụrụ, na ndị ọzọ other 3 children ya mụrụ nwụsịrị anwụ under 1 year. Amụọ nke a within 7 months eji wee nwụrụ ọnwụrụ. Amụọ nke ọzọ within 8 months ọnwụrụ. Mmụọ dị nke mkwara nke obi ji wee gbawa ya n'ọba dị nya nwatakịrị ka a na-akwado nwatakịrị nwụrụ. Like play na ahụ ọkụ na-eme na nke a na-eme dị ụlọ ọgwụ nwatakịrị anwụrụ. Nwee ndị nke bụ n'oge ọbụla na ọ bụ adị ime nwa ebu n'afọ anwụrụ, adị ime nwa ebu n'afọ anwụrụ, adị ime ọsọ gị nwa bụ ihe wụdị problem. Yes, ọ bụrụ na a na-enwe miscarriages, e nwere some health challenges nwere ike cause miscarriages, we know. Mana ọ bụrụ na a na-enwezi n'oge ọbụla na ihe na-eme bụ na amụghị ana na atụrụ ha n'ime. Ọ bụrụ na miscarriages enwere ike na-enwe health conditions nwere ike ịda aka ọsịa. Mana ọ bụrụ na nwa ibu n'afọ na-abụ nwa ruo ana 9 months ọnwụrụ, nwa ruo 9 months ọnwụrụ, nwa ruo 9 months anwụrụ, you must do something. Ọ bụrụ na o nwere ozi nwere ma ọ bụ ajụjụ ị nwere na nkụzi a na-akụzi taa, ị na-anya na screen gị ga-afụ WhatsApp nọmba ị ga-eji nweta. Maka na ọ bụrụ na ụdị ọnọdụ dị etu a dị mgbe ezi dị n'ụkwụ ụkwa na-abụ o nwere ihe ga-agba ọ na-eme n'obodo, ihe ga na-eme n'ezinụlọ, apụọ dị ejem eje jụọ ese. Yes, because ana m agwa gị na what you don't know remains a mystery to you and not to all. M na-agwakwa gị sị gị na if you are knowledgeable, ị bụrụ master. If you lack knowledge, ị bụrụ slave. O nwere ozi mmadụ tụrụ m yesterday m chọrọ ka unu nụchazie ya ozi ya nwa ka m wee tiwara gị aka oyibo ozugbo. Gee ntị ka ịnụ voice note mmadụ sendere m yesterday. Ihe nji chọ ka m play voice note ahụ ka m wee were kụzie ihe. Because what you don't know remains a mystery to you. Gee ntị ya voice note. Good morning, sir. Sir, I will no serious issue that have been bothering me pertaining my family,
my wife. Last 2 weeks, my wife had a CS operation, and after the operation, before they operated or do the CS, the baby died in the womb. And this particular thing have happened 3 times. At the 2 previous ones happened at, let's say, 9th month. We went to hospital to operate the baby. On operating the baby came out dead. This last one happened last 2 weeks. We just got back home from the hospital last week. This same thing happened. It has happened 3 times. I want to know whether these things that is happening to us, is it or is it a natural cause? That's what I want to know. Thank you, sir. And let me know. I'm a before. I'm still planning to. Ihe ọ na-achọ ịkọwa eziokwu na the voice note dị low. Mana ihe chọrọ ka akọwala onye ihe ọ na-ekwu na ya. Ọ na-ekwu na since ya nụrụ nwunye ya na ihe na-eme n'ezinụlọ ya agbagegharị. Odo na mgbe ihe a bido mebe mgbe izizi na no contact ga ya gbara ya afa gwa ihe ọ ya eme. Mana na ya mesịalụ na-efe udo ka ya mara na ihe ọjọọ ihe nọkọtara mee. O wee sị na ya ụmụazị ịtọ anwụnarịgo ya na nwunye ya. Ụmụazị ịtọ otu mbọ ntọ. O wee bụzie na ọ bịaziri na nke ịta mezie maka ndị Igbo na-asị na ihe bịa na ịtọ ọtọ kwa eziokwu. Nke ịta mezie okwu wee pụọ ya ọsọ. O wee sịkwazie ka ọ bịachi ata back to me again. Ọ sị na ihe mere n'ụbụ na ọ na-abụ nwunye ya dị ime 9 months nwa ahụ anwụrụ. Ọ sị na ọ 9 months na nwa a na-anwụ. Wee jụọ ya gịnị na-eme. O wee sị na nwa ya nke izi nwunye nwaanyị ya nọrọ dị ime na-ebugidoro nwa n'afọ ruo 9 months. O luzie ka amụọ ya bụ nwa nwụọ n'ime afọ 9 months. So amụrụ ihe a na-akpọ stillbirth. Amụpụta ya nwatakịrị anwụrụgo. O torọkwa aka nwunye dịkwa ime nke ịbụa. O lukwa 9 months again ka amụpụtakwa nwatakịrị nwụọ n'ime afọ. Emekwa evacuate that one. O wee sị na nke a mekwaziri kịta na ha ji because of that wee sị na ha chọrọzi ka eje mara na ya achịgba nwa ma one thing or the other ka emezie CS. Wee mee CS wee kwupụta ya nwatakịrị a ka ha kwuwe nata na ya dị mkpụrụ abalị one ma one nwatakịrị a nwụkwa under 9 months. Ntị ọ dịkwa nke mbụ bụ na o nwere ihe ọ na-abụ ihe a gbara aka ejiri ene. Ọ bụrụ na ịbụ onye ụdị ihe a na-eme n'ezinụlọ ya ma ọ bụ ndị na-abụ nwa onye nke gwara m voice note ya dịrị ebe aka m eplay ya. Onye nke a nwasịrị m na nwụrụ nwa a mụrụ ya na-anọkarị 1 year. God nwere ike nwụ na 5 months after ka a mụchara ya. God nwụọ na 7 months. Nke ọzọ nwụọ ka 1 year ya na-achọ iru ụmụazị ịtọ. Other space of 6 years ọ na-agbawa obi. O nwee nke mmadụ gwara m mekwara na be ha mma family mma ọfụma. Nke a bụ na family ha bụ ọnwụ nke ha bụ ụmụ nwaanyị jere di ije di jee na be di na obere oge a few years onye a ga-anwụ. Ọ sị na o megidere ada ha nwaanyị nwụrụ. Nke na-eso ada jekwara oti nọkwa mụta ofu nwa na be di ya nwụrụkwa. Nke ọzọkwa na-eso ya jekwa ije di ka dịkwa ime onye ka nwụrụkwa. Gbaa ka okwu ji wee pụọ ha ọsọ. Gbaa ka eji wee je jụbazie ese. Wee na-ekwu na onwere kọsụ nwaanyị bịara ije di place na ya family. Ihe ji chọọ ka nke ọlụ ga-akọ na akụkọ ndị shọ mara ebe o mere makwana ihe e mere wee put an end. Nwaanyị bịara ije di wee mewuo ya. Nwunye di wee mewuo ya. Na ọ bịara ije di ma bụ the second wife of the man. The first one amụtachago ụmụ toro eto wee na-agbụ ya wụọ. O wee ruo na ọ dị ime ọ mụtago ofu nwa nwoke dị ime mechaa bleeding gbabụ ya. O wee na-akpọku nwunye di ya na ụmụ ya ka e nyere ya aka ha na-amụ ya amụ.
o wee kwubi okwu wee sị n'ọkwa iji ịhụnanya ka ya bịara na mmewu emewude n'ezinụlọ na onye ọbụla si n'ezinụlọ a wee ji ije dị na-aya emewu ya uche okwu a nwaanyị a wee kwubi ọ dịka egwuregwu ka a na-egwu mgbe ọ na-ekwu okwu a adịba ọnụ nwaanyị mgbe e jizi ya nụọ nwaanyị ihe abido mebe ịma na ọ na-abụ onye agwalụ chefuo onye kwuru ekwu chefuo onye agwara adịghị echefu omechi ọ na-eme amakwa ọrụ alụ gudoro wee jebe ụka the appeasement of the spirit of that woman before he put to an end to ya particular okwu ekwuru nwụọ iyi a na-enwe okwu ekwucha nwụọ iyi yes ịmara keesi na ibi ya bụrụ ofu nke ndị agwana nke na ihe butere ọnwụ nke nwaanyị ọbụla jere ije di na be di ya nwụrụ ebunata ya n'ozu bụ nwaanyị emewu o wee nwụọ mgbe ọ na point of death wee kwubi okwu ọ na-eme o nwekwara ndị nke bụ na ihe butere ọnwụ na befa nwere ike ịbụ okwu ekwucha nwụọ iyi o nwere ndị nwere ike ịwụ na ebere abortion yes enwere ndị bụ na abortion nke emere mechaa anya bụ abortion ahụ emelụ tatụ ndị ichie jọ na-abịa n'ezinụlọ chọrọ iri nkaret egbochiri na ha ama abịa ụwa ọzọ ha wee kwucha wee kwuo okwu nwụọ iyi maka ihe dị etu a na akwa nwa amaghị ebe na ya bụ ezinụlọ o nwere ike ebu ya so the only thing nwere ike ịchọpụta ya bụ spiritual consultation agwa m ụlọ na ịgba afa abụ spiritual lab ọsọ afa mmiri ebi ka a ga-eji gbapụta exactly kiri ihe bụ the cause of this death nwee nke bụ na o nwere onye nwere ike ọ bụrụ na nwaanyị gịnị ya mere o nwere ike o mere gị nta mere gị imo ma ọ wee mechaa o wee bụ na ewepụrụ afọ ime ma ọ bụ na enwere ihe emere o wee kwuo na maka ihe emere na akwa nwa ama ebe n'ezinụlọ ọ na-eme maka na ihe ọ pụtara bụ na o nwere obi ka na-amaghị ikpe mana mmadụ mana mmụọ nwee ndị nke nwere ike ịbụ ọ bụrụ na asịrị kama o nwere ike ọ bụrụ na o nwere onye ịkọrọ ọnụ nwa ma onye imewuru nwa ya o wee sị na nke ihe ebe ọ bụrụ na isi etu a wee kpasu ya agba na nke ga-ama aga ije na nke ga-ama agba ọsọ fụọ nwa ya ego na steeti ọbụla ọ gaa ije wee so na nwatakịrị all those things ihe kwesịrị ịma so gịnị ka ndị na-ekwu maka ya ihe na-ekwu na maka ya bụ mgbe ọbụla ọ pụtara ihe dị aṅa na-eme agbakwa na nkịtị no smoke without fire ndị Igbo tụrụ elu si na nwata nwaanyị daa na agụọ ihe obi n'ọnụ a sịrị m na ezinụlọ ọbụla na-eweta spirit of death o nwere ọhịa a ga-arụ n'ezinụlọ ụlọ a ga-ama ma nke a ga-eme appeasement a ga-ama ma ọ bụ nke a ga-agba onwe a ga-ama ma ọ bụ nke a ga-ekpochi onu so many things nwere ike ịkọsị ya ọ site n'afa mmiri nke a ga-eji wee maka ihe kpatara the spirit of death chi agagharị na ya bụ ezinụlọ na-ewe ndụ ọ ebe a ka a ga-achọpụta exactly ihe bụ the cause nke bụ eziokwu akwụkwọ ihe si eme na mmụọ ọ bụrụ na a na-ewere single spirit or a single soul na-raise accusation against you against your family na mmụọ keesi gị a ga na-abụlitie na mmụọ ọnọdụ bụ onye gị na-enwe problem onye ahụ wee nye complain or ever complainant na police station as long as gị na onye ya enwebere udo as long as onye ahụ adịbere appeals wee ka na-abịa na over the case the IPO ga na-akpọgọ maka the case until re otu onye bụ onye gịnị ama udo gịnị abụ kwadejekwa IPO na kesi na mụ na nwanne m emego udo si mechie ihe kesi a if not the IPO ga na-akpọ gị steady enwere ike oge ọ ga-eru achaja dị mata to court elu a ka o si adị so mgbe ọbụla ị nọ ụdị ihe a na-eme n'ezinụlọ gị jee jụọ ese ka ị gbada ebe mmiri si wee bara otu ka m kwụsị ebe a ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbalụ gị afa mmiri emi nọmba ihe eji nweta m bụ 08057837672 or 08138243871 ị na-anya na screen gị ga-afụ nọmba ndị a mkpọrọ mere
blessing of Chukwuoke Premium be with you all. May you be protected. May the cause of your problem and challenges you are facing in life, in your family, be revealed. Now, Chukwuoke Premium, you can use it again.